Dalukwano, this is Ifi Moman Badnoju of the Oche Kitchen Discussions, coming to you on our traditional Thursday series with our favorite Igbo tradition of festival, Ewaji, Iriji, the New Yam Festival. Yam takes about 6 to 10 months to be ready. So it's normally planted between January to March of every year for it to be due to be harvested between August and September, or from July, August, and September. Once that's done, and in a very fertile ground, you have a beautiful harvest. Whatever the case it may be, the Igbo community thank God every year for a fruitful harvest. There's so many stories about which land makes the best yam, which community makes the best yam. I'm not going to go into that, because at the end of the day, agricultural technology has taken over the world. So fertilizer and other chemicals will make the yam grow better in those lands where we never knew it to be doing that. So enough said about how it's being cultivated. We could meet the agriculturist to tell us about it. So when this day comes, a day has been set out for a family or a community to celebrate or thank God for a fruitful harvest. What we do on that day, the man of the house, where you decide to celebrate privately in your home with your family, but where you decide to celebrate with the community, the eldest man in the village, or the king, Igwe, Ichie, whatever you have in your community, will come together with everyone. Or let me bring it back to a private ceremony. The man of the house would be presented with G, which you find here, a knife, Nzu. Nzu is a white chalk which is gotten from the ground. Oji and Osoji. All these things will be presented. And we're not forgetting Nkwu. It could be Nkwu Ocha, which is Ngwo, palm wine, or it could be any hot drink. The one we popularly know as Kai Kai, the traditional G. Once this preparation is done, the man of the house will pour libation, use this Nzu to make some beautiful designs on the ground. All of this is just a way of thanking God for a fruitful harvest and to enjoy the new yam. Once the prayer is concluded, the man of the house with the knife would now cut that yam into 2 parts, after which the family will now take it back into the kitchen and decide whatever delicacy they want to make out of the new yam. It could be roasted and enjoyed with palm oil. It is delicious. Or it could be fried, okay, just like potato chips. It could be used for nionuno, niji, boiled and pounded. It could just be boiled and you enjoy it with stew or anything. Or it could be made with vegetables. There's so much you could do with yam that we could be talking about at some other time, what we could make out of yam. And that signifies the Iriji, the New Yam Festival. Once the yam has been cut into 2, after those prayers, thanking God for a fruitful harvest. That's it. That's all about the New Yam Festival. And where if you had invited your guests, the family will get the food ready for everyone to enjoy on the day. There's been so many stories about which land makes the best yam. I don't want to go into it, because with agricultural technology, things have changed. That land that is very fertile for the production of yam may no longer be, because the other land or the neighboring community has invested so much with
in the agricultural technology, fertilizer and all whatnot. And they've started producing yam as good as the other land which we know. So I'm not going to that debate who does it better, but all I know is that yam is a staple food and will be enjoyed in that way. Ndebe anyị ọkwa na ifi nwa dị ifi nwoma anyị na-akọ akụkọ ịwa ji, iri ji, ji ọfụ. Ọ na-awụ akọ ji a na mbido arọ, ọ bụrụ na Jenụwarị, si na Jenụwarị ruo na Maachị akọ na ji n'ala. Ji ruo ọ na-eru onwe ihe dịka ọnwa 6 ruo ọnwa 10 ji aka. Mgbe ọ kara na ị ga-amakwa, ndị na-akọ ọrụ ubi ga-ama, akwụkwọ ya ga-ebido chawa kpọnwa, ị mara na ji nọ n'ala akazuona. Abụọ ji, mgbe a bụrụ ji a edowecha fichachacha ya maka na ọ na-ebu aja apụta, edowe kwado maka iri ji ọfụ. Ụbọchị a na-eri ji ọfụ, enwe nwoke nọ n'ụlọ, okenye nọ n'ụlọ, orukwa nna ụmụnna chọrọ imekọ ya ọnụ, orukwa nna obodo chọrọ imekọ ya ọnụ, apụta ebute nzu, eweta ọjị, weta ọkwa ose, wetakwa mmanya, ewere ọjị, okenye bịa were ya okpe ekpere, ọ tụọ nzu n'ala, kagasịa ihe mara mma, onye si ka osisi onye ka o si aka ha lewu ihe amansi eji eme ekpere omenala Igbo. Enyo atụọ ọjị, eke ọjị, atụsa ọjị n'ala, si ala rie ọjị, atụọ mmanya n'ala, ekele Chukwu abịama maka ihe owuwe ọrụ ubi, otu o si nyere anyị aka n'afọ ahụ. Mgbe ekpechara ekpere a, okenye ahụ kpere ekpere ga-ewe mma, o were mma obewe ji a ụzọ abụọ. Mgbe o beghara na ji ụzọ abụọ, ndị ga-esikwazi ji eburu ji. Ụmụ okorobịa chọrọ ịhụ ya ahụ ọrụ ndị nne chọrọ isi asị na ga-asụ ya were ụtara rie ya, si na ahụ ewere mmanụ rie, ma gwọọ ya agwọ, ji abụbọ, otu ọbụla isi chọọ ime ji, sikwa na ighe ka ọ dịkwa ka nke ndị poteto, ighe erie ji. Ọkwa ya wụ erie na ji ọfụ. Mana ka anyị burukwa n'obi na ọkwa ji ọfụ na-emecha wụrụ ji ochie. Ọkwa ji ochie atikwa echewukwa mgbe ji ọfụ ọzọ ga-apụta. Ọhịa menu kwa arọ a na-agba na-eri ji ọfụ. Ọ na-awụ omenala na-atọ ndị be anyị ụtọ, ndị Igbo. Ọ na-awụ ụbọchị iji akpọ ndị ọgọ, kpọọ ndị enyi, kpọọ onye ọbụla bịa ka erie nri, ka erikọ ọjị ọnụ. Mgbe ochie ọ na-awụ onye kụrụ ji na-eri ji. N'ụbọchị nke taa, ma ịkụrụ ji ma ịkụghị ji, ị gaa n'ahịa gị zụrụ ji, soro ibe gị gbaa azụ. Mgbe ahụ ị zụrụ ya n'ahịa gbaa azụ, ị nyerekwala ndị ahụ kụrụ ji aka, ịtụnyekwala n'akpa ha. Jisi n'ike ka anyị na-enyere onwe anyị aka. Eji m aka na nghọta ihe nọ n'iri ji a, onwe ihe ọzọ dị ya. Ọ bụrụ mba chọrọ ịgba ekpo mmọnwụ, ụbọchị a agba mmọnwụ, ụmụaka, ụmụ okorobịa, ụmụ agbọghọbịa apụọ n'ama, enwe obi aṅụrị. Biko nụ, jisi n'ike na-akwado Oche Kitchen Discussions na Facebook, na YouTube, na Instagram. Ị ga-ahụ ozi anyị na-agbasa kwamgbe. Thank you so much for being a part of Oche Kitchen family. Keep supporting us. Watch our videos on YouTube, Facebook, and Instagram. Subscribe to our channel, follow us, so you know when our videos are uploaded. Thank you very much, and I will come to you again next week with another interesting topic. Take care.